ndị Ugwuta na-alụ ndị Ọmụọkụ. Ndị Ọmụọkụ na-alụ ndị Ugwuta. A na-ekenye ha nwaanyị dịka otu ha si otu omenala ha si were dị. O nwere omenala dị iche? Onweghị omenala dị iche n'etiti ndị Ugwuta na ndị Ọgba. Mba, onweghị omenala dị iche. Ọkwụta ote onye ọbụla onye Igbo si alụ nwaanyị. Otu ndị Igbo si alụ nwaanyị emekwa ihe na-eme. Otu esi wee ghọta. Mgbe ahụ kwanụ mgbe Ọgba nyeziri ban na a ga-eresi ndị Igbo ncha ala, ahapụrụ ndị Ugwuta ka ha zụọ. Yes, ndị Ugwuta na-azụ ala. Ndị Ugwuta na-azụ ala n'Ọmụọkụ. Okay. Kọsa ama m ofu onye Ugwuta, Mr. Okoronkwo. Ọ rụrụ ezigbote ụlọ elu n'Ọmụọkụ ka o ji mere họteelụ. Ndị Ugwuta, ndị Ọmụọkụ anaghị